Adamazi TV biko ola aha Lady Mary Okore Kalo oni ihe na-eme bata anyị bịara ịsọmpi maka iri ọdịnala nke ndị Ututu. Anyị nọ n'unu agbara ndị nke atọ na emume emere taa. Olee otu ifilo maka ya? Anyị ọgbara ndị Nkpakpi gbara ndị nke atọ na ịsọmpi a sọrọ taa. Obi dị anyị mma. Okay. Thank you for your time, ma.
Ameke Amasa. 50 seconds. Time up. Name up, time up. Time una gula. Akoturung Pateka de la Agoron name Nkpakpi aga. Time una gula.